ọzọ abụọ na-eligokwa esu ya jee n'ime isu ya jee n'ime isu ya jee n'ime isu isu ka m na-eje isu ka m na-eje ya bụ isu m na-ekwu n'ụmụaka ịmale mbọsị bụrụ ụgbọ owu nwoke jidere ụmụ rinne wee mụsasị ya nwoke na-ekwu iwe nwa bụ nri ka a na-akpụ ya ọgwụ arodi tolumeri arodi wakwa na-eri a na-ekwu eritọlụba ụmụ gadị ka babụ abụ wakwa n'imeri mụlụ isu ya nna na-ekwu bisu mara ele mụlụba a na-amaleba ama nyaka ọjị gbasasị ụwa niile na nlụlụ gị ya nwere isu anọcha na Anambra ọzọ ya nwere nke a na-akpọ na isu ochi nwa dị n'Abịa steeti isu a na-ekwu rele nne ya nwere isu njaba kwancha bụ ịmụ isu nke nwanne je wọdị n'Imo steeti a na-amaleba ama ọzọ nwe mgbakwa abụọ ya bụ isu na-akọwa obodo n'Imo n'ụmụ na-akara isu ọdịnị na Nwangana lokal gọọmenti ndị Imo steeti niile ijebe n'isuo ọ bụ onye ka anyị chọrọ ijebe nwa m Michael Ọnụọha nwa bụ n'ọra mụlamụ lọdụ hala ya kene elili ego ndị Igbo niile kpọbani akụ na-ekwesị akụ kwesịrị gị n'ụmụ n'akara ikoleso elele bụ lọgụ n'isu nwamụ Michael Ọnụọha elili ego ndị Igbo niile lọdụ helu na ya ekene akụ kwesịrị gị n'ụmụ n'aka ọzọ o nwere ebe ọkụkụ ji atụgbula atụgbu tutu owelu a na-amaleba ama ọdịbali gbogbo wọteka aka ọ na-abụ ndị Igbo gọwa ọjị akpọba na-eke ka ọ bịa gọlụ na-eke ọjị agọchalụ na-eke ọjị n'ụlọ ọzọ akpọba nwanne ya na-akpọ ọyịa agodolo n'ọyịa mgbe nwa ga-eji godosiela ọyịa akpọba ka ọ bịa agodola mgbe nwa ji wee godosiela abụ ọjị ewele na nkwa wee chịkọta ya ichiche na anọ abịa dị n'obi Igbo nwoke mmanwụ anyị na-etile egwu
Michael Ọnụọha nwoke mmanwụ ụmụnakara mụrụ na bebe ụmụ ngana ka isi wee bịa ụmụ ngana dị na lokal gọọmenti Imo steeti a na-amalebe ama ya na ya bụ Ọnụọha mụrụ ya ọgwa na-etosa nwanyị ya n'awọ ịgba ndị chile echichi ya ka ya na-eti ọ bụ onye ka ya chọrọ chebe nwamụ Michael Ọnụọha mmiri na-ezo lọra niile lọdụ het bụ onye ọma ikolo ndị isu niile akụkwụsịlị gị hapi eko onyocha bịalụ ụwa n'oji lọdụ hela ya ekene ọga kpata eze ọmọgọn ụmụnakara kpakpando akwụwa ewu ọnwa ị ga na-eje eje na-abata esola ọmalụ ụzọ bịa ya kwesịrị gị n'ụmụnakara ya bụ Michael Ọnụọha ọ gụsịrị akwụkwọ ka esi agụ akwụkwọ agbaba mbọ ọkwa na mbọ gbara agba ka Chukwu ji wee nyere ya aka n'ụwa ya aka n'ibe o nwere rikenna wee kwuo na agbammbọ amaka agbammbọ n'ọmaka onye bụ chairman CEO Federal Oil Services Limited FOSL Layers Group ndọma ọ na-azụ na-abịa mmanụ ibo nwere riga ma ndị be anyị kwuru na ego dị na mmanụ tata Michael Ọnụọha nwụrụ lọdụ hel eliburu ya ga-akpatago nnekwu ego elili ego akpatago nnekwu ego ya bụ anụbụ ga-ejiwe eze ya bụ anụbụ gomelichie ezuọra na akụla aka eribulu ikolo n'isu Ọnụọha mụọ wesị na ọ ga-akpawalụ ka ọ nụọ nwanyị maka na ndị be anyị siri n'ụlọ ịbalị n'elu ụwa amụta ya ibiko mụta mmadụ maka onye mụrụ nwa Igbo na-ekwu a na-enwụlọkwa anụ eji wee mesịa isu kasị ụwa bele ebe nwa ka o ji wee nụta chief Mrs. Franka Michael Ọnụọha ada ugogbu nwa gbala niile ọkwụ ọkalịsịa lọd mmelegodo nwanyị mma Chukwu ju ụmụ na anọ wee goziba ọmụlụ nwoke ọmụlụ ụkwụ nwanyị Igbo na-ana bụlụ ụmụ ọnụ
osife chukwu ide ugwu nwanyị bụ dị n'ụlọ ya ugwu nwanyị bụ dị n'ụlọ ya ọzọ nwa mgbakwa abụọ mmanwụ na-agwa Michael ọnụ ọha mmanwụ ga-ana mmanwụ ga-ana mmanwụ ga-ana ide amala zelebelebelebele selebe nkoli ka ije n'isu ya ọ bụ onye ka yi chọrọ jebe ọ ga-akpata akpata omelọra ka ya na-ekwu onye melibe anyị lọra ọmụma olulu ezidilọra niile ihe ndọ na-enyela aka erika ya ka Chukwu ji gosi enya amalụ ọganyala ọbịamụna nwoke ka mmanwụ na-akpọ ewelugo na elili ego agụ COVID-19 egbusi n'ụmụnne ndị Igbo elili ego dajadalụ utu dike na-atụ aga ime kpọba na akụ na-ekwesị akụ kwesịrị gị akụ kwesịrị gị onye ọma edidi mpeliji akụ kwesịrị Chief Michael ọnụ ọha elili bụlọ bụ ka anyị na mmiri malego n'isu omelọra n'ụmụ n'aka eze ọmọgọ n'Igbo niile